Ndewonu Igbo ndị ọma ndị nke m, kedu ka unu mere? Hello my amazing Igbo language learners, how are you all doing? Our Igbo word for today is the word dobe maọbụ dosa. Dobe maọbụ dose. Dobe maọbụ dose. N'asụsụ Bekee, ọ pụtara keep. Dobe maọbụ dosa in English language means keep. To use it in an example, we have dose mma n'usekwu. Dose mma ahụ n'usekwu, which means keep that knife in the kitchen. Usekwu in Igbo language or in English means kitchen, and mma in English means knife. Keep that knife in the kitchen, and that means dobe maọbụkwanụ dosa mma ahụ n'ime usekwu. Keep that knife inside the kitchen. Now, you go ahead and make examples of the word dobe maọbụkwanụ dosa in the comment section. I know you've learned something new today. Please also like and subscribe to our channel. See you tomorrow. Kemesia.